Okwu mgbalụ dibịa ka mgbalị ndị ụka mgbe dike nwụọ ibe bụzikwa dibịa belubelu. Okwu mgbalụ dibịa ka m na-agba ndị ụka ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ ibe ndị dibịa, ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ ibe nwụọ lulululu. Anụ m mgbe gboo, ọ bụ na dibịa agwọziala ịgọ ọgwụ na banyị, ọ sị gị weta tọlọ ka ibulu ọgwụ ka ị nara mbọsị ọgwụ lezili ka ị bịa. Ọ bụ na dibịa agwọziala ịgọ ọgwụ na banyị, anụ m mgbe gboo gboo, ọ sị gị chịta kọpa ịsaa ka ibulu ọgwụ ka ị nara mbọsị ọgwụ lezili ka ị bịa. Tata dibịa niile masịzili taụzan taụzan, dibịa niile nọsịzi na taụzan wee tụwa. Ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ ire. Anụ m mbọsị enugwu enu mgbe bulu ugbo wee nwere ndị bere na-agwa abụ ọlụlụ abụ ọlụba mmadụ, asị ya bulu usoro okoye na-elute ebe okoye na ọ bụ ndị bere na-agwa abụ ọlụlụ isi waba mmadụ, asịsị ijebe ebe ọkara abụ na nweke ilu ebe nweke na ọ bụ ndị bere na-agwọ isi ọwụwa. Wọbụla ịra mmiri dị gị mkpa, ahụkọlụ gị si gị buru jebe ebe mma ọgwụ ụgọ na ilu ebe mma ọgwụ ụgọ na ọ bụ ndị bere na-ara mmiri. Ọbụla agwọ ọtalị mmadụ, asịsị bulu sọrọ udegwu na emu elu ebe udegwu na emu na ndị bere na-agwọ agwọ ọtịta. Mana tata dibịa na-agwọzi nta na-agwọ imoloko n'ọgwụ, dibịa na-agwọ nta na-agwọ imoloko n'ọgwụ wee tụwa. Ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ iwe. Ọgwụ amosu a na-enye na nkịtị mbọsị bulu ugbo ka dibịa jizi 3000 agwọ taa wee tụwa. Ọ bụzikwa ọgwụ ka unu na-agwọ iwe. Dibịa na-agwọrọ nta na-agwọ imoloko n'ọgwụ, ma tata dibịa na-agwọzi nta na-agwọ imoloko n'ọgwụ maka tịrịtịrị dekin na fọfọ dekin agwụsịzi ọgwụ n'oge elere ozie. Maka gịnị na ego oyibo emebisigo ọgwụ, ego oyibo emebisigo ọgwụ. Egwudali m chinwe ụbọnụ mba onye m awụlụ ịgba aba ka o ji wee kalịsịa dibịa, ịgba aba ka o ji wee kalịsịa dibịa. Kedu ka chinwe ụba si wee kalịsịa ndị dibịa? O nwere nni ndị obodo achị n'ihi babalaba na ebe chinwe ụbọ n'mba wee sị na ndị agbosu ji nwanne be n'ụlọ chinwe ụba wee chilu gịlị wụsa chilu obodo aga wee wụsa silabụta bụ eke nnokwu ụbọchị igbudo aba nụwa na onwe adịghị anya wee sị ndị nyiba were ọsọ na aba na tupu ba wee luo ụlọ na nwanne be anwụrụgo ya. Ndị nyi iwe were ọsọ wee nalụ ebere n'ụlọ uwe bụ na otu nwụrụ anwụ na-echere n'ụlọ, owe bụ na otu nwụrụ anwụ na-echere n'ụlọ mba wee dulu ndị polisi were iwe n'ọnụma wee jebe ibe chinwe ụba ọnụ mba na mma awụlụ wee lụzie ji ibe chinwe ụba ewe bulu ibe anyị wee jebe n'ọla mgbe ewe bulu ibe anyị wee jebe n'ọla mgbe wee gwudogo na nweze oyibo ezi gwụlọ tekere ọdị mgbe ahụ mma moto ekere ọgava okuna wee bulu kalabashi wee dọba, okuna wee bulu ogbe wee dọba na tebụl wee gwuo nye chinwe ụbọ n'mba ebe isi ni na-agba aba ebe isi ni na-agba ụzọ mkpụrụ onye dị n'ime okwu kunu n'ụlọ ụka chinwe ụba si kalịsịa dibịa. Chinwe ụba wee chilu gịnị wụsa chilu obodo aka wee wụsa kpọba ọtụtụ nzu agụle ya bịa agbanapụ egwu na ọma mbala ya bagotebe okwu na iyi enu na iyi a ya bịa alụsị odigbo gboo ma ọba na amụ ya bịa ba. Ma ọbịa mmiri ndị ụmụleri oke bụ ya bịa. Alụsị bụ abụka na mụ ka ọ bịa. Wepụlọtụ uhie ndụ m olumụ gbagotebe. Ibe na-emeli chi nwụba ibe ka ọ gbagote ya na ibe chi nwụba na-emeli ibe ka ọ bịa. Ekokoko chinwụba wee chilu gịlị wụsa chilu obodo a ga-awụsa wee kuwe ndị oyibo wee kuwe oko na nwa eze oyibo si na ji egbuwe okwe na ji abụ mkpụrụ ịsa n'ime ya oyibo wee gbuwe okwe wee buda mkpụrụ ịsa n'ime okwe. Unu abụgo ka chinwụba si kalịsịa dibịa. Unu abụgo ka chinwụba si kalịsịa dibịa. Site tie mbọsị abụ oyibo wee dee laịsensị dibịa wee nye chinwụba n'aka si chinwụba na-agbazie. Wekwa na ichekwa nwụba ọnụ mba onye mwa wụlọ akụle n'ọma mbala gbapụlụ laịsensị ndị dibịa. Onye agbatali laịsensị ndị dibịa n'aba. Unu abụgo ka chinwụba si kalịsịa dibịa. Ewo kokoko okwu mgbalị dibịa ka mgbalị ndị ụka. Ọ bụdịkwa ụka ka unu na-eje ile. Ọ bụ na nwaanyị ebechezi alụ na be di ya o tinye isi n'ụka mechie nye kristian mọda. Ọ bụ na nwaanyị emesi alụ na be di ya o tinye isi n'ime ụka o tie laịf memba. Ọ bụ na nwoke emechezi alụ wee kpata ego o tinye isi n'ụka elu ebe chie nye nait wee tụwa. Ọ bụdịkwa ụka ka unu na-eje ibe. Ọ bụdịkwa ụka ka unu na-eje ibe. Maọbụ soshal klọb ka unu na-ejezi. Egwu nna m ọ na bụ soshal klọb ka unu na-eje. Kedu ibe anyị na-anwụsị sisili? Kedu ibe anyị na-anwụsị sisili? Kedu ibe anyị na-anwụsị sisili? A na-atọzi atọ wee nwụrụzi ya. Ụfọdụ na-anwụsị na 20, ụfọdụ na-anwụsị na 50, e na-eluozi 70, 80 bụ okokoko. Kedu isi ibe mmadụ na-anwụsị sịlị? Kedu ibe anyị na-anwụsị sịlị? Kedu isi ibe anyị na-anwụsị sịlị? Egwudali m nna m obi agwụ nwaọgwụgwụ agwa ọ dị 120 years wee nwụrụ. Onye dịte 20 years nwụrụ tata obituary bụzi na 70. Why? Kedu ibe mmadụ na-anwụsị sịlị? Kedu ibe anyị na-anwụsị sịlị? Kedu isi ibe anyị na-anwụsị sịlị? Ọ bụ na omenala unu na-agbala ọsọ nya ka ndị gboo ji wee bi ndụ bike nka. Kedu isi ibe anyị na-agbala ọsọ zi? Onye bụ na agha na-arịba na omenala n'ọbụ na omenala ndị ga-edu ndị ọ bụ wee mee. Oje mene mmalụ si nsogbu Anambra ga na-atabazia na mmụọ nọ n'ezi ibe mmụọ. Olu onye na-alụ ka eji ama onye ọ bụ. Egwu nna m ndị dị adachasịanị etuko be na-eturu ọkpa nne ya na ajịlịja. Etuko be na-eturu ọkpa nne ya na ajịlịja. Nwata mụta ụzọ mụta mkpali amụ. Ọnọdụ nwata mụta ụzọ mụta ịkpali amụ. Ichi ya mmadụ ka ibi ya o. Nwoke bụ ichi ya mmadụ ka ibi ya na-aba. Nwoke ọma na-ekeleli mụ Siza. Nwoke ọma onye ọma owu si aba wee bịa. Obi mma nwa igwe alọ n'ọkụ ụzọ. Oru mmiri wanụ n'ọkụ ụzọ bịa kana. William Ụbadigbo Okoye Nneyi ọsọ. William Ụbadigbo Okoye na Nneyi ọsọ. Edozi ụlọ nwa obi ka ozie. Edozi ụlọ nwa obi ka ozie o. Nwanne Vincent Nwokoloye di ndụ mma Nwokoye na Nneyi Okosomoto su Naijiria. Omelogwude nwa zuru Anambra enene dibịa nwere ike nwụ dibịa.